before I will say something, I want you guys to watch this video. Video I get up one yaha, Neche-Nwa Igbo na-ara, ji ụmụ ise ka ọ bụ ụmụ isii. Emecha Neche-Nwa Igbo nyetụba nwaanyị ya ime ọmụọ ụmụ na-abụ. Ebe the woman ka nọ na di. Neche-Nwa Igbo na-esi ebe a hapụ ọka n'amanuke ya na-ara agadi nwaanyị a dịka ọchịn, dịka amụsụ. Achọrọ m ikwu okwu, watch the video gụrụ mgbe ndị polisi bịara ebe ịkpụrụ Neche. Because na Neche ejighị anya. And today, I terminate the contract. Emeka Morgan with Neche. And even this video, I will still show you all the vehicles need Emeka Morgan zoro Neche-Nwa Igbo bụ nwa ọzọ emena. Gosi unu ma ala azore, ma unu a na-arụre. Gosi unu ma moto egoro from America. Gosi unu ngwa egwu egoro 36 million naira. In fact, Emeka Morgan have spent close to 100 million naira. N'isi Neche ka adị sure na egwu ọzọ emena nwa Nsugbe anwụhụ pay. Can invest? Can this boy go mad? All the money Nina invested n'isi Neche-Nwa Igbo. Can you book everything Nina? Mamoto Nina everything Jpac here. The one here. Watch the video on my brother. I don't want to get down there. Follow me, can look at them. All the police know that I come on, man. But you had the mama go down on that John Amelia. You had the John the 100 years on that John Amelia. Can never see a money and minute. Oh, why you have it? Because of them, one day walking and boy. That boy, we are among that boy, who are booked that boy. I will find the other. Oh, my sweat, and the child at the Walla Gomina, friendly new Wajana stood the jet Siabu. What's Siabu that stood in our back corner? I would see about. We're all saying, oh, I would need another that boy on that. Then that boy, the boy, I got your bed. The boy, I'm a you're not your bed, you are. You don't know, only when you have that, there's always 5 minutes, and I'm not one of the sisters to out. I don't like it. Let's just put up one man, and then I'm going to because of no check. Why did not want to walk with it? Because of no check, why did not want to walk with it? Are you married? Are you married? Are you married? Are you married or not? See what you're doing to yourself. Are you married or not? Answer. You are married and you're with a single guy. Madam, she is married. She is married and having a nonsense is that. You are married and having If you get now, so that next time, whosoever that come against this video, attack all video, onya have a rogue. Onya open a fruta, as not for a Jpac as Jpac and onya have a rogue, onya have a Nikon poo, onya have one bisagon, onya have a true, onya have a free. I've never seen Jpac bo jump wheel. That is why I stand on the truth. And there's some people in that row and I hate him. Exactly the way it is. My business and what my profit, your own share. My profit is my gain. This boy had 25 years this year. As a last year, next week, 24 years. And make a work and wait up this boy, even was them and I'm on the outside. Come on, and why I bought one of the boys. No, ever go yana, bit of foundation. Go ya mutona, go away with 6 million. Go even in the own onoka. Here in a or when we know no home, why it are oje, or bara legale bara, nata brown. No, back, I'm way gatilla. No, courage. Obones people. No, courage. Ka Neche, young promising guy, never back, I'm way gatilla. And today we have terminated your contract. Go with the woman and Kera the author at Jua for since the hip of and today, on one of the again, let nobody give Neche walk again. Let nobody give Neche egu. Let nobody call Neche egu again. Kota for 6 months. Kota kijede. Let nobody give Neche walk, both barrier, child education, again until you stay away with the one year kadendo jomo say. Stay away with married woman. Happen 1 year. Ko happen easy. Mbabiko ndaru ala nanda na support evil. Nanda na say Neche. Rara gaba one of nda pale. Watch your video, full video just
was it Wadiane or whatever, just drop okita. Onye akita wo krobia. Mount Neche, but one day Neche, one day I'm going to be a hammer, Hamagas with the guy I'm looking at pursue, will was, hey, you go Guadrum, Ndaruala, I said, Neche, find love in a Homara, blue, or Homaraji, or white. That guy, whom can watch video. Moon. One whole bob, I am Manuka. I am not social media, we no call Nata. Neche. Mwadiana mu Neche bu Mwadiana mu no Neche nwa na-ekwu okwu enye oto aka ije na nwunye oroche Neche atuo nwunye oroche ime nke isisi akwachi enye tuo nke ebo ina njuli Neche bu na onwa anwo oroche bi enyelu Neche njuli awo ebe nwunye enye no Neche ebewe mmwe ya na alụsị maka nwunye oroche nwaanya na enwere ihe eji eme na awụra mmadụ ga na awụdị na ara iwe n'esie a person go the grace obulu nwunye mmadụ ka a na-echi gị warning kedu ihe meka mo ga aka na emero ka Neche rapụ nwunye oroche mo ga pịa gị moto 5 mo ga golo gị ngwegwu worth almost 30 million naira mo ga na akwụrụ unu ụgwọ ụlọ ma mma gị ma everything mo ga lechi ịlụlụ unu ụlọ na village imezi ni duru nwunye oroche gba na delta dị ekwu ụgwọ ụlọ gị na na-abụ pili inenekwa onye a gị na na-agba na ayi anya ọ bụrụ nwunye mmadụ ka abịa social media na-anụ ya na-eche na-ekwu na-agba m ntịghere gara nwunye mmadụ ka iti inwu na-enyu enye nwunye oroche ikwu na mmamụ dịbo oroche na mmụọ ngala be ndị bụ ike ndị onye Igbo bụ ya mụtala oroche na-anụ nwunye enyo n'ezie ma nwa onye mmechi aka na-akwụrọ ngwọ ka iji chi igbu onwe gị Neche iji maka nwunye oroche enwe kpee nne gị n'ụwa osinigwe anọ m dade na-ekpe dị ikpe apesi goro grace Neche na-agba mkpụrụ mmiri nwunye oroche ahụ na-agbakwu mkpụrụ mmiri mụ nwa na-agba gị nya because isi adọrọ gị mma ije nnọọ bụrụ onye bụ problem gị n'ụwa ahụ bụ nwunye oroche iwe duli ya na delta ji ekwu ụgwọ ụlọ nwunye mmadụ aka na-akwụrọ ngwọ kedu ihe dị umeanụ nwere kịta iji eso elilie kedu ihe ọ nwere mmadụ ya wụdị na-arụ ụtọ nwaanyị asị akpa onye gị oli ahụ izan do you know the implication in a what to avoid they call shameless mannerless